Otu 9th of St. John International Commandery 434 na Ladies Auxiliary 363 nke St. Patrick's Cathedral Awka achọgo nkwado ụlọọrụ Anambra Broadcasting Service na nkwado maka mmemme ọgbọ afọ 40 ya bụ otu klọb ji wee dịrị. Ya bụ otu nke onye isi 9th of St. John International nke Commandery ha bụ Sir Vincent Otikpa kwuputere nke a mgbe o du ndị otu ha ndị ọzọ wee bịa njem mkpọtụrụ na nke onye isi ụlọọrụ ABS Achidobi dị egwu n'Awka. Onye nta akụkọ anyị bụ Blessing Uchendu ga-akọlụ gị aka n'akọlụ ya n'isi. Ọ na-agwa onye isi ụlọọrụ ABS okwu ka Sir Vincent kwuru isiokwu ha jiri bịa ya bụ njem bụ iji wee rịọ maka mmekọrịta na mgbasa ozi n'ihe gbasara mmerụga omenafọ nke ya bụ otu nke ga-ewere ọnọdụ ma ọnwa adị na mkpụrụ ụbọchị 30 n'ụlọ ụka St. Patrick's nke dị n'Awka. Sir Vincent kwuru na ya bụ otu agbago mbọ n'ụdị dị iche iche n'ihe gbasara ụlọ nzukọ nsọ Kraịst obodo nakwazi ebe ndị ọzọ ma kwukwezie na ya nọ na ya bụ mmemme wee tụnye ọtụtụ ndị mmadụ ugo nye nkụzi dị iche iche ya nakwazi ọtụtụ ihe ndị ọzọ gasị ka ọ na-anabata ha ka onye isi ụlọọrụ nke ABS bụ Sachido kwuru n'aka na-achị steeti a kwenyesịrị na njikọ aka ndị otu Kraịst ma kwekwazie ha nkwa inye ha nkwado otu o kwesịrị. Ọ gakwazi n'iru wee kwue na ọchịchị na ugbu a bụ nke mepere aka wee na-anabata onye ọbụla iji wee hụ na ejikọrọ aka hụ na steeti abụ Anambra bụ ịgba. Ndị nọ iji wee nabata ndị ahụ bịara ya bụ njem gụnyere ndị isi ka ụlọọrụ ngalaba ABS ya nakwazi onye prezident Los 363 bụ Lady Josephine Okoli nakwazi imerime ndị ọzọ. Site n'Awka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.